ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ unu okpukperechi ọnwa nọ nwe mba nọ awụelanụ m eyo ụmụnne m ka m ghara m igbu oge ọnụ n'ihi na asị akọruo egeruo ihe ikwu na-amaghị ibe ezi ya ọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji wee mụrụ akụ. Abịara m ụnyaahụ bịa gbotowara ọnụ mkpechi vidio gbasara ndị nne ụfọdụ ndị gara ọmụgwọ onwe opportunity gaa n'ụlọ nwa ha nwaanyị. Biko ọ dị mkpa ka ha hụ vidio ikekwe ị nwere olileanya ịga ịga gwenelo kemgbe ị gara pụrụ ụka ị ga-aga ọzọ bụrụ nnọọ oche n'ọbịa keta. Anọ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nọ mza ya sị m na m were dịra akụkọ n'ugbo ya na-egbotowara ya ụmụnne na ọ nọtọlele okwu ya n'ugbo ya na-lee ma ihe emere ma emefere emefe. Ụfọdụ si that he overreacted even at that and so what. Na ọ nọledele ma ya emefere emefe ya gaa n'ihu sị m na 2 years ago ka ya hụrụ nwatakịrị masịrị ya, nwatakịrị kwanụ looking humble ya na ya kpatụ for some months ya hụ na agwa ya masịrị ya dị mma. Ha akpa for complete 8 months ya propose marriage o kwere ka o kpoziri gị ijie nne na nna ya dịka otu nọ okwu hojie asịkarị nwaanyị akpọrọ gị ijie nne na nna ya. Ha erute n'ụlọ ha anabatacha ya eweta ihe ya zụrụ bushie mepe buutu bushie ihe ya zụtara ha ka e nyere ha oche na palọ ha na sitting room a na-akpa nkata ya bịa notice na nna this girl chọrọ ikwu okwu. Nne ya si echeredele biko okwu ala datin dị ma na-emere ha ọnụ ya rie na ajụjụ niile bara uru ajụrụ ọwụwụ na this man achọghị ịjụ onwe ha ajụjụ ọ ga-ajụ kama the problem nọ dị a wee welite ọnụ ekwu. Nwunye ya si echeredele biko echeredele ya mere ọnụ ya rie ya emie ọnụ ya na mara na ụmụ nwoke ndị a na-achọ nsogbu very soft mind. Ọ ya ka nwunye ebido jụwa ya ihe ya na-arụ ya gwe ọ jụọ ya afọ ole ya ya egwuo ọ jụọ ya onye be ha ya egwuo ọ jụọ ya chọọchị ha na-ekpe ya gwe ọ gwawa ya sị na ihe mere n'ụwa na from ihe ya jụgasịrị na ihe o kwuru na ya nabatara ya wee bịa jụọ ya sị na chọọchị ya na-aga yawo enwere post eji na the chọọchị ya sị na onye ya wee businessman na ya wụ Sunday ya gara onwe chọọchị kelee Chineke lowe ya nwe onye ya enwe post eji na chọọchị ka eji agba eluigwe mgbe na chọọchị. The woman na ihe eji ajụgawo na ụfọdụ ndị nọ na-enwe post ha ji na chọọchị na ihe ọbụla mere na ha ga-ajụwa pastọ jụwa dadi go ma ihe na ọwụ spiritual ka ọwụ physical ha jụrụ ilu ajụrụ n'ala. Mgbe a chọkọtara ahụ ihe mere na ọ ga-eji mara iji agụgwọ hụ aga n'ihu the man enweghị ọnụ si ihe ndị ọ jụtakwa na nwekwara n'isi chọọchị akwa ọ dị n'obi na onye chọrọ ikpere chi otu ochichi ikpere chi na ọ dịrị ya na chi. This woman akwuo di ya anya ihe a emetọ ya sị nọkwa na ọrụkwa ka famili a nọ na left angle enukwa na ya na-eche n'ime onwe this woman agbachigide elu n'ala. Iri o bupụtara ya ga-eri ya hụhụ ọnụ rie detin ya gwa ya nọ drugs ekwelukwa ala ya gwa the woman ya nọ drugs. Ọ jụrụ ya sị na nwere ihe ya na-arịa ya sị ya nwere kwasha ọka ya nwere ashima ya nwere kansa ya. Nwoke nwaanyị ga-ajụ ajụjụ na-ajụjụ direct ajụ ajụjụ like enwe ihe onye a na-ajụ ajụjụ enwe ihe ọ pụtara like ọwụ maka ị ga-akpụketa gị jụọ ha ihe masịrị gị na ọ wụta ajụjụ nwaanyị shi na-adachi kpọrọ ụmụnna ya bịa nata list ewere list nwaanyị mba nọ na mhụ list na list ahụ contain more than 3.5 billion edegedegedegedegedege ma ihe nwere isi ma ihe na-enwe isi. Hollandis ederigburu o ruchakwukwe 20 pieces shuu agbadokwu ihe a ga-emere nne nke nwaanyị ya sị nụkwa na azụgazi onye azụga ka ọwa ọlụlụ ka alụga this girl ebe sị gịrị ọgịrị ihe ka na ya agaghị take this nonsense na ọgịrị wale nwere nwa woman n'obodo ha ya na ya na-arụ na mma o ji nọmba ya because of ya na nwa nwaanyị ahụ na-adị na mma. This girl anọrụ n'ihu ya kpọọ that woman nkwa na mma enyi ya nwaanyị ha niile shicha na the same kindred kpọwa ya si na list ka ha nyekwere nọ ndị di ya na ole ụdịka list wụ ihe ka the woman agwawa ya sị nwa m na ọkwa kwesịrị ime onye mma ya wụ na ọ kwesịrị ime onye mma ya wụ na mma ya jọsọrọ gara bịa na mma ya ji list ahụ bịa were list ke ha taịpụcha ihe niile ha nwere na list ha n'ime that new list werezie ka ahụ nọ na o nyere di ya nye ha nye onye na-enye list so ọ na di nwa ya nwa bịa ndị di nwa ya nwa bịa na ha enye list kọvara ya na nọ list ya chọrọ inye oge nwoke.
the girl tie si gene na omini na mmamụrụ ya mere ya things ya dị difficult no mmanya type ihe ndị niile na ogini ka olekwa ihe ndị obodo ji mee ya accept the woman agwawa the girls na enwe ya ha ga-eme na ọwụ mama ya na a na-eme ọta mgbe ụfọdụ ụmụ nwaanyị dị like that ịkpa ha aka n'ọnụ ha sọ nwa nwoke ha na ụdị ha chọrọ iji rie nwa ha na ịga ha enweghị any right na the question na ha na-achọkarị wụ na ha wawụ ndị obodo ọ ihe ha kwuru na list ọ nọ na that list because ọ na-eme include their own list you're just that ọ na-enwezi additional items na ahụhụ mkpebi ndị obodo ihe ahụ ewute ya the girl etie bee mmiri fonu kpọwa mme sị na ya elege list n'ugbo elu anya na list ha gara na ugbo ka ya na di ga treat na ihe niile na list na-akpakọ ya ọnụ na ọ dị more than 3.5 million na erebiga ya isi mme ya sọ na ọ dị possible na ya ga-erebi ya isi na ahụ nne na-ata na nwa rụ mma abịa ịlụ nwa ya amara na alụga nwa ọwa abịa ịlụ mmadụ arụ ka azụrụ oke na ya biko kochikwe were akwụkwọ ahụ nye die na ihe niile na list ahụ na ha ga-emetụcha ya na mgba na 1 naira shishi afọ gbanwurishaga hapụ digela anụrụ nga gwa mme ya sị na ọ bụrụ na ọ ga-eweta the main list ka ya hụrụ na before and ya jụọla sị na eme arịbeghị list na ọ ga-eweta that one na ọ bụrụ na this one na o nyere ya na di ya na ha agaghị eme na ya ga-ewerekwa list na lọta village ga-wepụ ya n'obodo kwestion ndị obodo ma ihe ọ ga-eri ya n'aka chenji ma ha gwazie ya dat na ihe na list ka ha na-enye na ọha hụziri tụgharịa list na ya hụ na list ya hụ na mgbe Adanne lụzi ya hụrụ list enyere na ya agaghị ekwe ka Adanne ifu ndụ na-asụkwa emere ya ọta na ka ya bịagizi too much ọ maka gịnị mme ya sọ akụkọ n'egwu na ọnwa ahụ were list ahụ lọta na ọnwa ahụ were list ahụ lọta na ọ na-aga ịbịa pụgharịwa ya because of list na ọma ihe ahụ ya tara n'ishie na eburu ya 9 months anya abalị ya niile ihe n'ize ndụ niile ya ezere etige na school ọ chapụtazie ọ dịzie ka 3.5 million naira dị too much it's not like onye nwa na gị gwụ na ọwụ ga-emere ọnụ shirie mechie ọnụ ya ka ya erie na ihe ahụhụ ya tara n'ishie na first time ma o ruwazikwana ndị ka ọzọ ya gwa mmesụ so ọ chọrọ iri n'ihe niile ahụhụ tara n'ishie one time mmanya jụọ esi 3.5 million naira ọ wọtara ahụ ya tara n'ishie na ya wee useless daughter na ihe kwesịrị na-agwado DS na ya na ọ dị small na ndị obodo na-erikara like this cover ya bịa na-akọ nonsense the girl si ya ga-akọvali ya na ya ga-akọvali ya na ọ gịnị mere o ji dị too materialistic na ọ dịdị considerate otitodo hụ small ọ ga-buge nọ 3.5 million na in fact ya na-alọta mgbe ya lọtagodoro this girl agbanyụ phone ya gwa the young girl nwunye ya na girl si ya na ọ nwere na ya hapụ na ya ga-emenwu 3.5 million afford but then for posterity's sake na mmanya o disappoint ala ya na mmanya eme na ihe were ya iwe wutebiga ya oke the girl ajụ na enwe ike ime na ihe a ga-eri ya n'aka change ya gwa ya si ya na achọghị stress this matter na ọ otu eshiri panyo this girl tenwe ha si ya forget kwanụ mana o begidara akwa ya kpọrọ ụmụnna ihe niile na list asụsụ techere gwa ya na ahụ ga-agaje ịlụ nwunye na ọka nga ga-agaje gị ịlụ adaeze a ga-emecha ihe ndị obodo na-eti so nọkwa sọm ụmụ nwaanyị ndị obodo ahụ ndị na-adịghị hapi na ihe ahụ ndị hụkwara na ihu adịghị mama ya mma na-adịkwanụ hụ ha isi na-asụ gaga kworo mama ya dat na oge nwaanyị gwajuo mmadụ na ya ezerekwe na ọmara ihe anyị buru taa buo obu shishi ebe niile ọrụ ga-ejiderela bute na ọgwụkwa ihe ha na-eri na ọ nwaanyị agara aga dekọlọchacha ihe na tige na akwụkwọ na ihe akwụkwọ list enyere na ya ezerekwe oge nwaanyị na ụfọdụ ụmụ nwaanyị ndị obodo ha fiu bịa gwa mama ya mmanya amaghị about this particular list alteration mmanya amaghị about the list alteration ọ maghị gbasara na ejikwa eme ya mend ejikwa eme ya upgrade ejikwa eme oge nwa ejikwa eme ka mmanya amaghị mana ọzi mgbe a bịara ịlụ nwunye ka ndị obodo ha ndị anya ọkụ ndị na-alaiki hụ ya ma mawanye ọfụma gịnị bịa kukunuzi ha mbụ ha erikpugagakora mama ya destin mmanya welite olu ka kpọwa oge nwa so oge nwa gịnị ka ya ga-eji bịa ịlụ nwa ya okwu ewute n'aka chenji gbanwe chukwu eme ebere ya kacha dis mata mgbe ọ na-abịa abịa ya gụba mmezi ya bịa mgbe oge nwaanyị na-ewelitere ọnụ mmiri wọt na ahịa ọma na-ere onwe n'ihe nne nwunye ekpube nọ n'ikwu ahịa ọma na-ere onwe ya ekporo mme shiri mme gawa na kanopi ebe edewere ndị ụlọ ha ndị ụmụnna ya mmanya gazi ebe na-akụrụ ha ihe mere wee iti iwe onye ọbụla wee igwe ndị ome obodo ha onye ọbụla na-abasị gị na ha sịkwa kasịkwa na this is not the too much they what manner of mother ka o dịrị nne ga-eme nwa ya ihe ka hekwa ogịnị o megekwa eme emecha ihe ka nwa ya ga ebe a lọrọ ya erie ka ewuri ụnụ anakwa na okwu a bidatawa mụrụ mụ befe mara ndị obodo ka ha na ndị obodo ka ha enweta the information ndị ka ebe na-aba emegidere one man ebilite
jụwa oge nwaanyị sị na ya like ihe mere ebe a taa na ọ machụrụ ihe mere ebe a taa na o mere ha ọwụghị onwe ya ka o mere ọwụhụ na o kwere ebe ọ na-eme ihe ratụratụ na o mere ha na ọ mara na dat na a na-aga nga gara ịlụ nwaanyị ụmụ okorobịa ndị duru ụmụnne ha gaa ịlụ nwaanyị ha ahụ ha nwata nwaanyị ọrụ ha mma ebe a kpatara na agacha ije ahụ abịarịa ha ọzọ na anọda famili ihe na o mere na-awụghị ihe obodo ha na-eme na o nwere ike ịchụ ụmụ okorobịa ndị ka ọzọ na ọ chụọ ga-achụrụ ha chụọrọ ha ihe ọma bịachara ha mgbe ọ na-ara ka ọ rachata ihe ka o nwetacha ihe niile o nweta ahụhụ niile ọ tara n'isi nwa ya na ndị obodo la ihe eji ekwu ihe n'ugbo na biko enwe nwa okorobịa hụrụ nwata nwaanyị mgbe obi arụ mma n'obodo na ụjọ atọkwala gị ebe na ihe na-emere ngalata akwụkwa ihe nọ na list na ha ahụbekwa ụdịka kele mbọ na ihe na ọ dị too much ka ụta ga-esi jiri ụdịka moto bute ụdịrị ihe ka ọ gịnị erege nwa were gị ka ọ wụọ ọlụlụ ka alụga na ha anaghị ere mma na ha nwere nwa a na-alụ alụ ha enwe ka a na-ere ere na ha hụrụ ụmụ okorobịa dụpụtachara duru nwanne ha bịa ịlụ nwaanyị makwa na mma dị mgba okere mma ha gachakwara otu esi elego ụmụ agbọbịa ha ụdịrị ihe mere nga nwere ike ịtụ ha uche so ha eji ọdịka ego not knowing na ọwụhụ ihe ha na-eri biko na ọhịa ya sị ka ya kwuo na nwa okorobịa hụ nwaanyị rụ nwa n'ebe jụọ ha ihe ha na-eri na a ga-enye mana ọhụ na kele emere taa n'aka ha nọ n'ime na ọwụ nne nwatakịrị nne na nna ya hụrụ maka ihe emere taa ha ji aka mee ka ha ihe ahịọgide dị ụmụ a na-enwedo shie ma ọ chọdị ihe ma ya efecha akwa ya efechacha ya macha akwa ya si ya so ihe ga-adanye ada na awụ na nwatakịrị arụwo ha mma na ha gachi ike na ha elekwekwe ihe anya nwebekekọ ya metara ka ha eburube ha bụrụ ya nwa ya elege ihe ka ha ewute ya emechanụ bini ihe ha erie ha alasha ka ha lara ya na nwunye ya emehụ wedin ha do ya na nwunye wunye kwere na sị hapụgodo wedin na ihe mere na ọ dị too much sị hapụgodo wedin na alụọla ya di ya alụọla di ya alụọla di okwu ahụ emetụ ya like chakwana ihe a nwunye kwuru because ihe a niile na-ada nwunye nọ on his side onwe mgbe o sụpọtụrụ mmanya na ihe a niile ọ na-eme ọ ya ka nwunye bịa dị ime oge nwaanyị esend ya hakwa list of ihe a ga-emere ya before ya na-abịa ọmụgwọ and ya sịkwa ya ka ya gbuo na obere ihe anọ na list awụkwara the reason a ga-eji esi ya eji ego ọ ya gaghị abịa ọmụgwọ na ya nwere ike ịbịa ọmụgwọ edego enugwu eji mana mmadụ ọbụla abịakwara ya ọmụgwọ na nwaanyị ọbụla nọ anywhere no born of woman ga-replace ya right ya bịa ọmụgwọ in her place na ọ dịkwa na ọ bịa agụkwa ha egbe ya agụkwa ha agha na ya ọ ya ga-abịarịrị ọmụgwọ yelega ihe nwaanyị kpoo ya si ya mmanya sị na ya gwọla ya ugwu eji ewe ịlụ di ihe niile ahụ ọ dara kpa emere niile mana ọ bịara ọmụgwọ na ya ga-ekwu onye ga-abịara ọmụgwọ na right ya the fact na a na-achọ ka nne ke nwaanyị bịa ọwụhụ right na ọ ke nwaanyị mụrụ nwa ga-ekwu onye ga-abịara ya ọmụgwọ na right ya ka ọ na gị na ọ na-anapụ ya choice ya na nwa ya bangam na fon ya nara nwa ya nwunye fon gwawa oge nwaanyị si ya dọngwara na ya kwadowo na ọ ya ga-abịa no problem ka udo chi ya o yiwe nwaanyị sị ka ya sị ọ ya ka ọ bịara nwunye ya mụọ ya nwa nwoke gadega nwa nwoke mara mma ka gịnị oge nwaanyị nụtara kwadoro bịa gara ịbịa akwa niile azụrụ ya ihe niile bụ ihe a zụrụ nwaanyị a onwe ka o jiri bịa ihe o jiri bịa bụ ụmụnịka shọt ga na ụmụazị na-eyi ya ndị ya pụta n'ụkọtụ ọ gaghị asa nwatakịrị ahụ ihe buruzo ga sọ onwe ya ahụ bịa tewetewetewetewetechaa n'ihu ya bara ya chiho n'ụkọtụ ọ ga-ehi gị ụra mgbe na o ji etetewu 11 ya otete ya ga-asa ahụ tee mekọp gaa na kichin lemenwe ihe nwa ya shiri bụrụ rie ya bịa hụte nwunye ishi ataga ahụhụ eshigeri odo washing machine nọ mana ọ ga-ege ya ga-eji aka ya onwe ya ahụ mmiri ọkụ na akpụrụ nne ka ọ bịa nyere aka nwunye aka ma ọ nwunye na-ejiwe aka ya and ọ mụrụ through CS n'ihi na nwa ya buru ibu too much nwa ya gbara dimkpa ka ya nwa ọ ya ka nwunye ga-eji aka ya gawa na bathroom ya ga-agbaga hita on ya ga-eji aka ya were mmiri asụ ude ehichashi onwe ya nne ekwenụ kekwe ya bịa taghala kpa ya gaga ehere nwatakịrị nwa na-asabeghị ahụ ya gaga ehere nwunye ga-anọrọ nga awọchakwa ogbo onwe ya ahụ beze ntụrụ were kwe baf kuru mmiri sawakwa nwa ya ahụ o bidozie ịsa nwa ya ahụ mma ya gazie na kichin ga-awụ ọmọrị buru nri na-eri ọ chọdịghị ịma ma trelọ na-egbu ọ chọdịghị ịma otu ihu ya dị ihu ya bịa gbarụcha ihu igosi ya nya adịghị hapi mana nwaanyị elegede ya anya n'ihu o sendịda ọ chọdịghị ịma o rute nke o rutere nwunye bịazie gwa nwunye na ya dọnwere na ya stres la onwe ya ka ya chọọ somebody ga-enyere ya aka nwunye ya si oke n'ihi na o nweghị any other option ya hụrụ na nwunye ya nọ in pains nwunye ya si oke ọ ya ka ya gara ga-eme oneness arrange kwụọ ya ezigbo ụgwọ si ya bịa n'ụkọtụ bịa saa nwunye ya ahụ saa nwa ya ahụ hichachara ya ime ụlọ biko ya lawa
ọzọ ga-abịa the next day, that's once in a day. Mana ọ wụrụ nwa n'ụkọtụ ya bịa wee wuri isi ụkọtụ bịa wawa ya wulitewa aka n'isi ụkọtụ ebe 7 ya bịa dị nọọsụ asị oke kwere ya kwụọ ya ụgwọ ọbịa n'ụkọtụ ụta ka ọ ga-eburu ụzọ nọọsụ gbachikwere n'ike hichachichaa ime ụlọ ohichachicha ime ụlọ niile dị n'ebe oge nwaanyị na-ehi ọ kọwara ya aka ya bịa ehicha ime ụlọ ya oge nwaanyị sị na ọwa onye na-emete ya n'ụra ka hara na gbawa ya anya ọwa onye na-emete ya n'ụra Chineke kpere ọkụ n'isi onye ka ahụ si ya ehikwala ụra dịgele were ụjọ hapụga dị dọ hichaa ebe ndị ka ọzọ ọ ga-anọ n'ime ụlọ nwa hichachicha ime ụlọ were mmiri ọkụ hichaa nwunye ya ahụ saa ya ahụ nwa ya mmiri ọkụ otu o kwesịrị kuruzie mmiri saa nwa ya ahụ nwaanyị mba nọ mza na ọ otu a ka ya na ihe a shiri na-aga ka eruteziri otu ụbọchị this nurse abịala ọrụ like 1 week ahụ ọnụketahụ rumu oge ya nwaanyị n'ihi na oge nwaanyị anaghị alike itete na ngwa ọ na-anọgide n'ọrụ ya akọ 11 nwa ahụ begebe kpa ogele ọ na-agụ ụzọ ọ na-apụta n'owote ya shibiri ya gbanụ nkịtị nwa ya emechaa one day jụwa ya sị mmeleshi ọ na-ala ọwụhụ obere ihe dị ajụjụ bịara from iwe jụwa ya sị mama oleshi ọ na-ala ọ jụwa ya sị ọ chụgawo ya oso because of nwa nwaanyị nurse bịara nkala agbagachakachaka ka oge everywhere and o kwuru ihe n'ihu dị nurse agbagachakachaka ka oge ebe niile so o file na o nwetara na helper nwa ya nwaanyị agwawa ya ụkwanụ nwunye agwawa sị na ebe na ọ bịara ihe inyere ya aka na ọ bịara bụ ihe ụra tekwe na makeup n'ihu yirikwenụ mbe n'ukwu na eleshi ọ na-ala ọhịa ya jụga na eleshi ọ na-ala ka akwado onye ọ lawa na ifat nọ n'ọnụ nga na ya like ihe na ọgbakashịrị ya gwa ya eziokwu ọwa obere ihe ya ba nwa ya nwaanyị ya na ya abụọ gbega ya tọpụtụrụ ha ọnụ ya were nnọọ chịrị nnọọ ka imoto pụwa onye ka ya lụta that very day oge enwe fesi ya na ya wa jụọ mmadụ na ọ bụrụ na ya matara na ọ wụ ụdịrị mmadụ ha na ya n'ime na ya anaghị ime ya laa ka ọ krọsụta ulu ya na ya wa jụọ mmadụ na ajụọ mmadụ dịka ya na ọ dịka na ya wụ ajụọ mefata na ya wụ agwọ na ya nwere venom na-amịgharị na ya wụ ekwensu na ya wụ kenye ya wụka ọzọ na ọ hụrụ oge nwaanyị na nwa ya wụkwana nwunye ka ha ekoghị ọshọnụ na nwunye bara ya sị na ọwụ oge nwaanyị ọwụ nne ka ọ na-agwa ọjọọ sochiri ka moto pụwa na ọ bịara bụ ijie moto na ọ bịara n'ụlọ ya ọhụhụ ụkwụta ya moto na-aba abata na-apụ apụ ọsọ bido kparịwe ya gwawana ya sị moto na-abata apụ apụ na o doro ya anya na ọwụhụ moto dị ya ka o ji awụkwanụ moto nwa ya ọbụla na ọ naanị ya ma ndị bụ moto etuteghị na biko na ọnụ ya arụghị nwa na ọnụ ya arụkwa nwa na o kwetakwala because of ya yuzukwara esi finish na ọhụbekwa ya na ọmahụ ya na ya na nwa ya na-eme na ọ pụọ ya n'ihu biko na ọ ga-anọ n'ụlọ efefere n'ihu na-akpa ya ekwensu akpa ya gwọ n'ụlọ ya kwụrụ ụgwọ na ọnwekwa ha ide ihe nwere ike ime ya naghị etekekwe nọnsens ọ nọrọ nga ihe ọzọ mere ya kpụkpụ aka sọ ọjị gbanụ na ajị gbanụ mgbe ọ na-eme ajịgba ahụ ya chọrọ iriact ya sị mba ka ejikọlatata onwe ya ọnụ ụta ka eshiri jiri n'ọwa ya chịrị ha ka igboto pụwa ya efile na otu omene ya lo okweghị ya nuru ala n'ili opuso ikuku ya chịrị ka moto pụwa na ya lọta ha kwa n'abalị na ya ga-ewe ya ọ ga-ama understand na ya elole na ogwu ahụ daga n'ụkọtụ na ọ gaala ka ahụ na ọ gaala ya lọta ebe 7 mgbede even ya na-akpọkwa nwunye na fon ya kpọ nwunye si echere na ya ga-akpaghachi ya mara na ọ chọghị nọ ya za ya ka ọla n'ihu mama ya o were fonu pụọ ya na nwunye na ya na-ajụ nwe sị ele ihe o chere na ọ dị comfortable na ọ chọrọ ka mama ya na ya bụ discuss ya gwa nwunye ya gwa na ya gwakọtala ya jụkọtala ya na nwa ọhụrụ otu o si behave gị na ya jụkọtala ya mgbe ọ na-ala na ya hapụ gị na ọnụ zughala complete 2 months n'ude na ya etekele enough na ọ ya nwa ga-eji aka chata moto tige n'ime ya gịda achọ ka ọ dị involved ka ọ hapụ isi oge nwoke sị na ọ ya nwa ga-aga chata moto tige n'ime gwa ebe ha bụ ya gaga ya sị nwunye mba na hapụ ya ntili ya chọrọ ịla na ọ ya ga-eji ọnụ ya si na ọ chọrọ ịla ya na nwunye ya kpachaa nkata ọ ya ka ya lohara n'abalị ya afta oge nwaanyị mere ya chịrị moto n'iwe ya chịrị kii moto n'iwe pụọ ọ ya ka ya lohara n'abalị ya lọta ha ebe 7 pm oge nwaanyị sị na ya ekwuru ya ekwu na ọ bụrụ na ọ wụ ote ka esi ha ndọga ehu n'osi nwa ya nwaanyị na ọ ga-adrọpụ ụfọdụ karata ote ya nọ nga otiri ya laa na ọwụ ọnụ ha agachatara n'ọkọtụ nke na-abara ya mba n'ihi na ọwụ ụmụazị nke na-akọshọn ya ebe nne na nna ya na-azụ ya ọfụma nke ya na-atụrụ anyị kọrekt ya ịbara ya mba
ka ọ nọchiri ike moto pụọ na-alọtaga by the steps ọ na ọwa okwu ka ya na nwunye esere na ọwa ugbu a ka ọ ga-eji lọta nwoke nwunye mụrụ nwa ya jụọ esi madam ọsị gị na ọsị na nne na nna ya azụghị ọfụma ya si yes na nne na nna ya erezighị ya well na ya nwa ga-erezi ya ọfụma na ọwụ na ha erezi ya well na ya nwa ya nwere ya na position ịkọrekt ya well ya chọrọ ịjụ ya sọ wota oshidenwe di ya sị mba nọdịrị nwaanyị a ọ ga-adị good na ịgbakọlọta ka ị gwara ya mana ọ gaghị ekwute ka o kwuru ya gwa ya sị ma ya sị madam ya sị ọgọ ya sị na ọhụrụ ije n'ugbo ya na-apụ na bifo ya na-alọta na paakị akwa ya na ọwụ na paakị ha n'obiọma na ya ga-afọs ya out of his house o wepụtara ọnụ sị na nne na nna ya azụ ya ọfụma na ha erezighị ya well ya sị na ya ekwere ihe ekwuru na ya wụ nne na ya nwere right na right mama ya nwere ka ya onwe ya nwere n'ihi na ọ ya lụga nwa ya ya nọrọ nga mmiri fon kpowa oge nwoke gwa ihe na igbo oge nwoke tiwe sịkwa mgbe ọ ga-eji ije na kwa ya dokwara aka na ntị ọkwa ya doro aka na ntị na ọgịnị wụdịrị ihe ka ọgịnị nwe ihe ke na ọ ga-ebike ekwulitekwala ihe ke ya mmiri fon kpowa ka diọkpara oge nwoke ka etoro mmadụ atọ matọ nwunye ụdị onye ka na-eti ya mmiri fon kpowa ada nne nwunye ka e buru nwunye ya ụzọ n'ụdị onye ka na-eti si ya biko na ewetu obi ya ewekwela iwe biko na ọrịọwakwa ya si ya biko ya gwa sị ha kpoo ya na fon ọ paakị efe bifo ya na alụ n'ụlọ ya ka enwee ike kpọlata ya n'obiọma na nwaanyị mba nọ mza na ọ wụta ya eshirilo bịanụ na-elole oge nwaanyị nọtara sị na enwe ebe ya na-ala na wikend a ka ya ga-ala ma ọsịgodị na ya chọrọ ịla na ya kwadore na this weekend ka ya ga-ala na mgbe ya chọrọ ịla ya so oke taa Wednesday weekend wụ few days time ya gba ya nkịtị so oke in that case no problem Joel sakwa ihe o dere na list send ya na ọwụ enweghị ka a ga-ekpefu ya sọ ihe ahụ ka a ga-enye otu nna aga afọ ya ga na nwunye list o leta list ahụ mma ya so na ọhịa a ga-enye ma ọ na ya bịa ọmụgwọ lawa nwunye were dị list kpa ya n'aka ya were gaa zụcha ihe ndị o dere na list zụcha bubata maka n'ugbu a ka ọ bịara ọgọ na ugbu a ka ọ bịara wọtọf ego na ya n'elu ya jụọ sọ kwa ego ole ka o dere n'elu okwuo ya sị na ka aha awụ problem that day ọlawa ya ga-enye the money ọ sị no na ya achọghị oru that day na eyigharịara ya sị na akpa na ya sịkpa ya na n'aka eme ka ya mara na bikọs ego a ga-ezu ya nwekwa ebe ya laga ya nọrọ nga asị na ya ga-enyezu ya the money that day ọ pụta ya nwapụta inye ego ahụ na ọ na ozughị ezu na olekwa ala na oruo na ya ga-enye the money na ote ya na ya chọrọ ka o si n'ụlọ pụọrọ ya taa n'echi ọ bụghị asị nsogbu anọ ruo the next day bụ Thursday ya gawara biznes ya nwunye ekwenụ nọ n'ezigbo ụra ya nọzi nwunye ya kpee na fon na-eti ka onye ara nwunye na-eti na ya lọtakwa na bifo ya nwụọ na ya lọta na bifo ya za onye gburu nne ya na ya lọta nwunye na-eti ya sọ gịnị nakwa mụrụ nwa ọhụrụ gịnị wụ ihe ka gịnị ka mama ya mere ọ sị ya lọtara ya ga-egbugwe mmanya na ọ lọta na ya lọta nwaanyị nwunye na-eti ya nọrọ gasị ngwa na ya lowele ya maka na moto lowe n'ụlọ nlorute ya na lorute nwunye ya ebegala bụ anya ya kpọlitecha hit na-agba ya achịcha isi andọrụ ka o betela akwa nwaanyị mere ọpreshọn obebebe okwukwu para aka n'afọ ọ na-asị ya na eledele nwa ha na nwa ya sọ gịnị mere nwa kulite nwa ya nwoke nwaanyị mba nnọ ọ wụrụ na nwunye nọ n'ụra oge nwaanyị a ga-ewere razor blade wụrụ scissors wụrụ gịnị ka o jiri buo nwa ya buo ya nke abụọ na nke abụọ otu buo bịa ha n'obi anya azụ ya bowa hakwa ya ibe abụọ were jụọ ihe ọdịcha blak ihe jige nje nya lete n'ihu nwa ya rụọ ka bimbo rụkọ ụmụ ndị Yoruba na dị nke na o bukwere n'ibu dị nnọọ very bold in pens very deep cut yetie so gịnị wụ ihe ka na ogo nwere right ya sị nakwa ya gwara ya agwa nyekwa ya gwara agwa na nwa na nwara mma too much na a ga-akapụ ya ọbara na ọ mara mma ndị ọgbanje na ọwụtụ na-eshi eme nwa ọgbanje ka ha nwee ike hapụ ịnwụ na ọwụ ihe mere ka ya ji rite ka o ji hapụ ya ghara ha na ọwụ ọkwa nwa na ya nwere right ya nọrọ ga-agbapụ oso ga-ewere polisi mee this woman arrest mee ya arrest kpọọ oge nwoke na fon gwa ihe mere na ha etiwe kpọọ adanne nwunye ya si ya na-abịa si biko direct ya ebe ihe awụ ka ya bịa nwanne ya nwaanyị nye ya adreesị ọ bịawa n'ụlọ bịarute n'ụlọ na-eti hụ ihe ka na-eti na-ajụ mama ya sọ ruo ele mgbe ka ọ ga-frustrate ha na ya nwa wa ada ya nwaanyị ụmụ ya niile ọ mụrụ nwe nke bụ nke na o wote ka o siri bịa n'ụlọ ya tọtọrọ nwa ya bụ kasịcha ya ihe ogbo buru exactly ihe o buru na akwa ihe o buru nwa ya nwoke
na ogini ma oga ha na akwa hụrụ ihe di ya mere ihe na di ya gbarịrị o fili na ole nọ na ha lesson ọ bịakwara na ke nwa ya ke ntakịrị kurukwe nwa ya megwe ya distin na ogini nwe ihe o ji behave ka witch no ụmụ ya bụ dade because agala nga gbapụta efile na aga akpụrụ ihe alawa mgbe ya na-asụ kpụleze ya ka ọ bịa bụrụ ihe ndị ahụ nọ ya zụrụ were kwede ego ihe nyere ya gwa ya sị madam ya sị na ọ ga-anọ n'ezi a na-ebushi ya akpa ya na ya daa ya nwa ya si ya mgbe ya guzoro n'ezi na ọwụ fọt ya ụta ka esi bupụtachichara oge nwaanyị akpa ya from room e nyere vakwa ete ihe niile o buru bịa bupụtachara ya otu obi esi ya no na ihe mmepe akpa nwaanyị ahụ jutele sọ ọwụ gịnị ihe blak o tega ụmụaka n'ihu oge nwaanyị sị ee na ọwụ gbogbonishe na ọgbogbonishe na-eji nji na ọwụ ka ọnya hapụ ịba ọnya na ọhịa na-eji ara ihe ya sị lee ebe o shiri ụta dị gbogbonishe na onye na oji na o wepụta bọtụlụ ntakịrị na-elekwekwe na ọgbogbonishe ya zobiri ya dị bọtụl mepee ya na ya ma gbogbonishe mana mgbe e mepere datin dị tinishi gị ọkụ dị ọfụ ma nwee ihe dịka gbogbonishe nwere special scent eji mara ya na oshige hụ ka gbogbonishe ya were the remaining bọtụlụ ahụ so wee ba ka o shiri ụta ihe o tega nwa ya sị na ọ chọkwara ime nwa ya ihe ha taa ọ kpọtaghị nwa ya nwaanyị ka o witness ya ọ nọrọ nga mecha incantation ọ tere ya mma na nwa ya ka ọ chọrọ itige na witchcraft coven na ọ gaghị agwọ na ọ wụta eshiri bupụtachara ibu eji werezie ihe bọtụl ahụ na ya gaghị enye asha ha ya na nwaanyị mba nọ n'ọwa ebe a ka dis woman chọsịrị gbakewara ọwa ebe a ka o kopụrụ ada ya nwaanyị ewe ọnụ wee na-ele ada ya nwaanyị na-ele ihe mmanya atịga na ọ ga-enye ya datin na ọ ga-enye ya datin na ọ gịnị ka na ọ ga-enye ya datin na ihe ya ga-eji ihe ahụ ya ga-enye datin na ya gaghị ala na ya ga-enye datin ya gaghị ala ya sị mba na ọ gịnị nwe ihe ọgwawa ya si ee na ihe ahụ e mere ya ihe tere nwa ya na ihe awụ ihe ga-eji protect nwa ya ihe ewuke obido na-eme ka onye ara na ya ga-enyerịrị ya datin na ya ga-enyerịrị ya datin otu obi nkụ ya kpum ya na-enweta pikchọ dịcha ka ọbara nwa ya mgbe ọ kapụrụ ya o ji datin kukoro ọbara nwa bikọs ya ọrụ ya ka ọbara nwa ya na-ada bọtụl ya ajụ na ya agaghị enye ya na ọ wee bepụrụ ka dis woman chọrọ ya gbara ọgwa ya sị ụka ihe niile ya zụrụ ya na ewere mego manụ ya were na onye egbogbo na ishe ya na-eji eterewe na enye egbogbo na ishe ya si enweghị ike inye egbogbo na ishe na ya agaghị enye egbogbo na ishe na ya agaghị enye ọhụrụ gbogbo na ishe na ya agaghị kwọsọ gbogbo na ishe na ya ma gbogbo na ishe na ọwụghị ya ma ga ekwe na enye ya na ọ bịara bịa tụtụrụ nwa ya kakasha dokashara nwa ahụ riere nwa ya ka mgbe ndị witch na-eri nwa tụtụrụ ihu nwa ya kakasha without his consent na ya meghị ala ọ ga-abịa ebe a na ya ya fide ha ebe elo ha ewere lawa village na ya amaghị ọ bịara bịa sị bịara ibu akwa ya na ya bịara bịa ibu akwa ya na ahụhụ ya tara na ọmụgwọ ya bịara na ihe ndị azụrụ ya ga-ebu ya ala ya jụọ ya sị ihe azụrụ ya na ọ bịara ọtaga ahụhụ na elekwere ihe nọọsụ ya kwụrụ ụgwọ bịara emega nọọsụ na nwa ahụ for one day ọ sị ee nso na ya ahụbeghị ahụ ịhụbeghị ahụ gị na-eche ka ndị na-ahụ ya ahụ ọwụ ya nke iwe ike kụrụ ewere rezọ bled rie nwa ya nọrọ nga ihe ha egwutebiga ya oke the woman na-eti utikata datin iwe na ọnụma the woman abịa gbowe ya na ya kwa ekwu ugbo na azụ ya azụ ọrụka ya ekwu ugbo na azụ ya azụ ọrụka akwa ya gwa ya ugbo na ndị nwe azụ ya azụ na ọ bịara bịa ji ha prọpati ya aka na o lekwa ya gwala ihe niile ọ zụrụ ya na ewere ji onye ya dat gbogbo na isi ya na-eji etereme na ọya ebe echere ọrụ te nwa ya na onye gbogbo na isi ya na-eji ete na yote ya wagadi nwaanyị ya na-ediri gbogbo na isi mgbe ọ bịa kparịwa mma ya kparịwa mpa ya kwa ya aka kwa ya kwape ya ofegeti nwa ya nwaanyị asị na ihe ọbụla emere na o disavri ya buruzie akpa ya ha pụọ enwezi ote ha shirila enwezi ote ha shiri enwezi ebe ha end up ya ma na ejikwa ndị bọtụl na ese nwa ya pikchọ sendịara kedị ọkpara si o ledela ihu nwa kedị ọkpara abanwasị dị same thing pụrụ okwu mgbe ọ gara na ọmụgwọ na ka ada ya nwaanyị ọ gara na ka nwa ya ke nta ga-emeghe gbedestin na ọ gịnị ihe ọ na-akakashịrị ụmụ ya ihe ndị a na-ahụ nwaanyị ha nwa na onwe ya obide na datin nwaanyị ha nwa ebughị dị skọt ka ihe ọ na-aga ọgara ọmụgwọ onye gara ọmụgwọ gara na nke ndị ogo ya e nwere ihe ige nwe ha ọ gazi ebe ahụ ọ gara ile ebe ọ gara ọmụgwọ were rezọ bled na-aga egbokashi ụmụaka mụrụ ya ụmụ ya ọ gịnị ka o ji ebihevu ka wich ọkwa na ọ nwere ka ọwụ ya ekwute amarụta echi enyere ya aka okwu a na-ahịọ okwu a na-ada okwu a na-ahịọ na current okwu ekwuge na-awụ na not the down with sickness na oji ha ahụ not the down na onye gị ya o megi accuse na ọ ya nwa siziri gbogbo na ishe ya zụrụ ya na-eji ahịa ọnụkwụ because of ya kapụrụ nwa ya ọbara o loro ụwa ọgbanje ka ọ hapụ ịnwụchu ya nara ya ihe ya na-eji ehio n'ikpere na ọ tawashiwara n'oge nwa ote ya na agba mgbo na ọ dị down
na ya amaghị otu o si dewe ọnụ rịọ nwa ya nwa ya ada nwa ya na-agwasị biko na o wetara na mmanya gbogbo n'isi a ka ọ dochie ya gwa m oge agwa nke ada na ọhụrụ gbogbo n'isi ya si enweghị ike irilizi ya ka ada gbawe dat na enwe ihe mere mmanya na-akọwa dat na gbogbo n'isi ahụ ohi ya na-ete n'ụkwụ ya ete n'ikpere ya sị ya gaga zụtara na mmanya gbogbo n'isi na ọwọma ahịa na gbogbo n'isi na ọwụ na o were gola gbogbo n'isi mmanya sọ ohi ya na-ete so zụtara n'ihe ọzọ ya ekwu ebe ọ zụrụ ka ha ga zụta ọzọ ma ọhụrụ this particular one o shirọrụ ihe o tere nwa ya na ya na-suspect na ọbara nwa ya nọ n'ime pọtụlụ na ya agaghị erelizie because ọ kapụrụ nwa ya ọbara without his consent na ya agaghị eme na nwaanyị mba nọ m na otu ya na-akọrọ m ihe ugbu a na n'oge nwaanyị gbodoro n'ụlọ ọgwụ ụfọdụ bịa ha akpụwa sọ ọwụ iji agadi nwaanyị si weta wee gbodogbodishiri ritọn wa gbogbori ya gwa ya sị enweghị ike ime na ọwa ebe okwu na ugbo ene na ọwa ebe a ka okwu nọ chedi ọkpara ya jụọla esi ele ebe ọ zụrụ gbogbodishi ya ga zụta ya ọ gwawa ya sị na o tere ya zụrụ gbogbodishi ahụ and na ọwa original one enwe gbogbodishi gara ka dat one na ọhụ ka ya hụrụ ya ma ka ọ ka ya chọrọ ụfọdụ ekwestion nwana ọ gịnị ma o ji wụrụ that particular one ụfọdụ sokwana were rie nye ọwụte ndị agadi nwere isha awọ na m jụde elu na ọ bụrụ gị ga-ereturn that bottle of gbogbodishi na etigo dị mma na akpịrị nga na ya agaghị ereturn ya mana this woman na gị onye nwụrụ anwụ mgbe na-adịghị anya dọkịta enyocha na emecha n'elu ala mana ọ dị down a na-akọwa na ọ dị down ihe ọ kpọrọ ọnụ weletere gbogbodishi na m jụde elu na unu biko ụfọdụ si na si nye na ka ya hapụ ịlụ ụzọ oge nwa ya gboro nwa ya gaa chọọchị ma ọ bụrụ na obi elu ohi ya na ihe mere were tara agadi nwaanyị gbogbodishi na ihe a niile na ọ bụ imagination ya bịara dịwa wide na enweghị agadi nwaanyị ahụ mere si nye ya gbogbodishi ya sịkwa na ya agaghị enye mama mụrụ ya si na agaghị enye na onweghị right ịbịa kapụ nwa ya ọbara na without consent nna ya wụkwanụ nwa ya nwoke na ọ bịara n'ụlọ eburu ọgụ bịa na ọ bịa ka onye ara edegide ga-etiti ya ọ bịara ebe ọhụụ agadi nwaanyị ibe na wichi gbogbodishi na mgbe ahụ mana ihe na o ji agwụ onwe ya wee oge ji were ihe na o ji agwụ ọrịa were rụọ n'ihu ọnya o keretiri nwa ọhụrụ amụrụ ọhụrụ ọ ka na-abụghachi na a na-aga ilu nne n'oge nwaanyị dị down na agbaredela akụkọ na ugbo towere na enwe ihe unu ga-agwa ya ụmụnne na unu tụgbara ya na dị ya ụbọtụ gbogbodishi na ọ na in his position na enweghị feeling ya ga-erilizie mana ya sị ka ya gbotowara ya unu werekwa ihe mere ya wee mee gịnị wee mụrụ akụ ọ so na ụna ederela okwu na ọnụ ka ya mara na ya emefega ka ekwuga nwe na onye kwutegodo okwu na ya mere ya arrest eji polisi wekpoo ya dị mata agaga ọnụ na awụ ya weta bọtụlụ gbogbodishi ahụ ọ gwara nwunye ekwenụ wụkwanụ nwa ya nwaanyị si na enweghị ga-eme n'elu ụwa ka erite ọrụ mmanya gbogbodishi ahụ na ọwụ mama ya na ya amaghị ahụ kemgbe ọ bịara n'ụlọ ya na ya ama in fact ọ bụrụ na gbogbodishi a ka ndụ ya nọ so no problem na ọwụta oshikere ka dị ọkpara arịwa ahụ sị weta ebe na ọ chọghị ikwu ebe ọ zụrụ gbogbodishi ka ga zụta n'ọzọ so nwa welatara na eke na ọwa akụkọ agadi nwaanyị enweghị ga-eme nwa ha kama ha kpere ga chọọchị ga-ekpere ya ekpere na m jụ unu na ọwụrụ gị ole ihe ike werekwe na akụkọ wee megide wee mụrụ akụ ụmụnne m otu ọsọ m shi bịa gbotewere ọnụ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ọnụ